Ọka o mere, ọka o mere. Anyị ekene ọbịachi, ọbịachi ihe odo, ọbịachi ihe odo, ọbịachi ihe odo. Ee, anyị ekene ọlụlụ, kene ọlụlụ. Anyị si ọlụlụ, anyị ekenekweghị. Ee, anyị si nọ na-aba nwa unu nwoke bụ ọkụ na-enye ibe na Nneise, nke bụ ivu ile ọma ọ na-ekpere unu bụ otu. Ọ iwe ọma ka ọ na-ayọ, ọ na-agụ ọgbọ ndụ, ọ na-agụ ọgbọ arụ isi ike, ọ na-agụ ọgbọ mmeghe ụzọ, iwe akụ akụ, iwe enwe enwe. Gị wee eze nwaanyị orime, eze nwaanyị ite ego, ọbịachi. Anyị si na ọnya bụ di gị, ọnya kwatalighị ivu, ivu ile ọma, ka gị na ya na-abọtọbụ ụtọ. Ka imeghelie ụzọ, wetewelie iwe ọma, chụgharịa ndị ilo, chụgharịa ndị akụgholi, wetebe ego oyibo, wetelie ọmụmụ, wetelie ụba o. Ee, na nke ọ na-alụ ọlụ, nwoke a na-abụ ya n'anya, nwaanyị a na-abụ ya n'anya, n'ọnya ka ọ na-ayọ. O wee na-ayọ gị, gị wefuwe nyanya, gị bufuwelie ọya, iwe ike, iwe ibido kawa chaba n'ụzọ o. A o jebe ka ọ na-ejelu, ọ na-awakwa ka ọ na-analụ, ọ na-eweta iwe dị mma. Na-ekwe na abalị ọnwa ọbụ, abụ ọnwa ọbụ bụ ọnwa Nọvemba, ka ọ mara ya bụ ọkụ na-enye ibe na Nneise mma. Wichie Osinachi Ibekwe, ọkụ na-enye ibe na Nneise. Ee, ọ si ozi nke ịbịalụ na ose na-abụ ma gịnị ya na-abụ ụtọ ụtọ ya bụ ụtọ ahụ bụ site n'ọmụmụ na ụba. Oke ọbụla bụ oke ebu na ebu, ọ bịa ihe egbu egbuo onwe ya. Ndị na-achụ ya enwe ada, ndị ọ na-achụ ha ada, na o nwere iwe o mere baba ji achụ ya, na onwe ka ọ na-azụ. O wee na-ayọ unu, na-ayọ gị wa ọbịachi, na-ayọ gị wa ọlụlụ. Ee, wee kpọkuwe ezumezu orime, White Sea, Red Sea, Blue Sea, ee, Pacific Ocean, the Bermuda, the Triangle, Tramore Beach, nyawo orimili, nyawo obodo ebe ọ nọ na na Island, ebe ọ na-agba mbọ, ebe ọ na-achụta ibe abụghị eli. Ọ sị ka unu zukwe n'oke, ka unu wee bịa kelee oke. Na onye a sị ya jide ka o ji na ọ na-eme mma o. O wee sị ka unu wuo orimili. Abụ ile ọma ọ na-ekpe bụ ka udo obi chịwala unu na ya, udo obi a na-achịla unu na ya na eke, na-achịla unu na ya n'oye, na-achịla unu na ya na abụ, chịwala unu na ya na nkwọ. Iwedu mmadụ emewelie na eke o, ọ emewelie n'oye o, ọ na-emelie na abụ, ọ na-emekwelie na nkwọ. Ee, nke ahụ anara aba aba na ọ ga na-abịa na-achụta okie. Ka ndị si na abụ ya bụghị anya anya ya akpọba ndị na-ejele aja ije ụkwụ tọba n'ije, o metere evu ọ bịala igbu eghe egbu onwe. Ee, a sị bụ ndị ajọ mmadụ na anaba aṅụ mmiri. Ee, onye ọbụla chere na iwe ọ ga-eme ya bụ Osinachi Ibekwe, a sị ọ ṅụọ mmiri, mmiri gbagbuo onye n'ọka o kwuru. Ee, na mmiri anaghị enwe ilo, iwe niile dị mma bụ na orimiri ka o si abịa. O wee sị na ọnya bụ oke nke ya ahụ ka ọ na-ayọ. Ana unu emegie nnekwu, ma ọ na-ayọ unu ka unu tụkwasịala ya nnekwu n'elu nnekwu o. Unu emekwu gị oke, ọ na-ayọ unu ka unu tụkwasịala ya oke n'elu oke unu melie. Ee, na iwe ọ na-agọ n'ọgbọ bụ iwe ọ sị nye emene mmadụ emene. Ee, kama onye si na ọbịa abụghị anya, anyị si onye nke anwụ nye ọ bụ oke onye anwụ bụ n'erie. Na oke nke ka ọ na-ekwu okwu ya na ọ ya na-elu ya aka na eke, oke ya na-elu ya aka n'oye, ọ na-elu ya aka na abụ, ọ na-elu ya aka na nkwọ. Iwedu mmadụ na-emelie na eke o, O mebelie n'oye, o melie na abụ, ọ ga-emekwelie na nkwụ. Ọ iwe dị mma ka ọ na-ayọ, iwe ọma ka ọ na-ayọ. Ee, wee sị ka unu wuo orimi, wuo ezumezu ọra mmụọ ya na Osinachi Ibekwe ya sị ka unu zukwe n'oke. Edu ka ọ na-eje ikpe ile ọma, ọ kpecha ile ọma ka o nwee udo, kpecha ile ọma ka ụzọ meghee, kpecha ile ọma ka anyị nwoke bụbu ya n'anya, kpecha ile ọma ka nwaanyị abụbu ya n'anya, o kpecha ile ọma ka agbamụchụ na, kpecha ile ọma ka unu nye ọmụmụ, kpecha ile ọma ka unu nye ụba. O kpecha ile ọma anya bụ ụmụaka ọ mụta anya na awa na abụọ nọ n'ụzọ ije ka ha na ya tọ ụtọ nna na nwa. Wa bụ ụmụaka iwe gbasalụ be nna wube ya bụ Osinachi Ibekwe wube nna ba na-agụwa bụ ụmụaka agụụ na ọ ghara ekechi ike ọtọ n'ụzọ. A sị ya bụ nwaanyị ọ nụrụ bụ onye nke ya na ya na abụọ nọ na anaba anyị. A sị na iwe ọma ga-emere ya nwaanyị ọmụmụ na ụba ka unu ji ya chi ya mma na ije dị ya na-akwa agha ogoli. Iwe o ji wee bịa wụ ka ọ ghọọ ezinụlọ Ibekwe, yie ezinụlọ Ibekwe na ọ ga-abalị ya. Ee, ajọ nwoke ajọ nwaanyị, ee, ekwensu nwoke ekwensu nwaanyị, amoosu nwoke amoosu nwaanyị, a sị na ka unu na-ebufie, unu na-ebu ya n'aja agụ. Na onye si na oke ya bụ ọkụ na-enye ibe na n'ise aghara elu ya aka, a sị na onye ahụ ya ebu ọkụ ụzọ na-abụla. Ee, o kpọkuo gị wuchi, a sị gị senyitekwe n'ike na ebube. Ee, Ngozi Obi kwee, a sị gị senyite mbọsị ụmụ nwata chi ya n'ala ya bịa kwara. A sị gị gị bịakwanụ n'ike na ebube. Na orimili, oke orimili ka ewu nnukwu nwaanyị orimili. A sị na-ekwenye bụ nwa gị. Ee, ekwa ikpechi ile ọma ka unu mee ibe ịrụba ama. Ee, na echi niile ka ọ na-enye unu bụ ezumezu bụ ọra mmụọ nni. Ọ na-esili unu ite, ee, maka imeghe ụzọ unu meghe na bụ iwe ọma unu kwulu na ọjị agbalị ịsa unu si na iwe ọma kwụ n'ụzọ. Anya bụ iwe ọma ahụ kwụ n'ụzọ na ụfọdụ n'ime ha abatago. Ya bụ ụfọdụ ahụ batalụnụ ka a na-ayọ. Ee, ka unu mezuo dịka anya bụ nwa unu bụ ọkụ na-enye ibe na n'ise na-ayọ. Mekwuonụ karịa ka ọ tụwara anya. Ee, ọkwa ụkọkọwa mmadụ jekwuo mmadụ ibie. Ee, ma ụkọkọwa anụmanụ jee n'ukwu isi. A wee sị n'anya ka anyị ji wee kwu na mmadụ dụrụ ibie. Ha bụ ọkụ na-enye ibe na n'ise wee Osinachi Ibekwe. A sị ka unu wụ ọra mmụọ, ezumezu mmụọ nọ na be nna ya, ezumezu mmụọ nọ n'ikwu nne ya, ezumezu orimili ikwu nne, orimili chi, ọbịa chi. A sị ọbịa chi ihe odo, ọbịa chi ihe odo, ọbịa chi ihe odo, ọlụlụ ọlụlụ ọlụlụ, aja ana n'ise. Ee, anyị n'ise a sị unu gbakwanụ anyị nzute. Ee, na iwe anyị na-ekwu ka ọ dị mma. Ajọ iwe ka o jebekwe n'onwe ya. Ee, n'isi nwa unu ka oke elubie aka. Ya bụ oke ahụ ka ọ na-ayọ ka o lubie aka na-eke. Oke ya na-elu ya aka n'oye, na-elu ya na abụ, na-elu ya na nkwụ. Udo bighachi na ndụ ya, ọ ya ka unu ya kwafuola ya kwafuola ya ebe ibide. Ee, anyị sị na aka a na-agha egbu ya bụ ngwe anyị ike adịkwa na nkọ, ọmụmụ egbu ngwe anyị ike adịkwa n'alịa nkọ. Ewe ọ sị nye emene mmadụ emene kama ọ bịa igbu egbu onwe ya na ọ bụrụ ajọ ọgwụ. A wee sị na tata, ee, ọkwala ivu na udo obi achigolie. Echi niile ebe a bụ a sị na ọ bịacha n'orimili. A wee bịa sielu unu wu ndị ichie, tielu unu wu ọra mmụọ ite. A sị ka udo obi chialụ unu na ya. Iwe ọbụla bụ iwe ọ chọrọ bụ iwe ọma ọ chọrọ na ndụ ya. A sị ka unu mezuwelie nye. Ee, a sị n'iru ọlụ ya, a sị nwoke onye ọcha ga-abụ ya n'anya, nwaanyị onye ọcha ga-abụ ya n'anya. Ee, onye Igbo ga-abụ ya n'anya. Ee, a wee sị na ọka anyị kwuru ezinụlọ ya, ya na ba ya agụlụ zulu. Ụchụ aghara agbụ ya, ụchụ anaghị agba mma ekwu. Ee, a sị ọlụ niile ọ ji n'aka. Ee, a sị ka unu meghechie ụzọ. Ee, kaba ncha niile bụ ọlụ o ji n'aka. Kaba bịa n'isi njedebe ka ọ lụrụchie ya n'isi na o nwere nke ọ ya alụkata ọkwụlụ n'ụzọ. N'ọnya ka ọ na-ayọ unu. Ebe ọ na-ayọ bụ agali obu, ọ na-ayọ ndụ, ọ na-ayọ arụ isi ike, ọ na-ayọ amamihe. Ọ na-ayọ mbunye enu, ọ na-ayọ ọmụmụ, ọ na-ayọ ụba. N'ọnya ka a na-ayọ unu. O wee sị ka unu mezuo onye. Anyị sị mụ nwa na onwe m Chibuzo nwa nwe oyi egwu ọnwa agba mmiri enwile ọzọ Igbo ndụ aka ji ọbọ. Ga-ebe na aja egbe na mma eji were egbu ndị ilo. Ụzọ nwata meghe ọgba ndị ilo ghalị. Anyị si ibe anyị si ya meelu ya bụ Osinachi bekwa ya mekwuola anyị, maka na onye kpee ekpele ka ọ dụrụ nwanne ya na mma, iwe ọma emeela onye anwụ. A wee sị na ka anyị kwulie ka ọ ga-adụ n'ile eke, na ọ ga-adụ ile n'oye, ọ ga-adụ ile na avọ, ọ ga-adụ ile na nkwọ. Wedu mma ga-emeli ya eke, oye, avọ, nkwọ. Ee, na ọ ka anyị kwulie ka ọ ga-adụ. Ee, anyị si na ọgbọ ga-esoro na ọgbọ lee nụ. Ee, na ọ ka anyị kwu na ọgolu na ya kụ na-enye ibe na ise.